N'obodo ndị ọcha ọnụ ya kene ma ahụhụ si na anyị ka ruteke ukwu na ya gbatara iji isha ruteke ndị ka n'ụdọ dumochi n'ọba ọ na-abịa nwata shiri ọgbanụ gbadika anyị ejeke ka biko ihe nwaanyị na-emewe anya na izeke wotu roba etedo isi ihe ya adume ọma na mma obi n'ukwu na ya maka nwata m na ya bụrụ mgbada atụọ ya o zuru m ya isi nrutekwa ọgbanụ m erutebe ndị bọọzụ edu bọọdụ udo ya nze na ọzọ dịraiva akpọrọ ugbogbuogbuo si nrutekwebe ya ma akụcha pụta nke na-eche ukwu maka onye ọbụla anyị bụkwara izuzu jere amụ nwoke izuzu jere amụwa izuzu mụrụwa nwoke eti ya mụrụkwa nwoke eti ya imanụ chukwu gọzidoro ya iji maka ibe eze ọbụla bịara uwe aka odinugwo ka ọ daghị adaghị o jeke efute efute ma ọ dịfukwe ka eze elu ofukwe akụ agbasa ibe niile oke ọkwa ukwu na ọkọnụ ndị shiri eshi ndị bụ udo ya ọzọ eduọdụ udo ya unu na-enye ka aka dịka eshi agụga enye m ihe dịka oshi bịala anyị kwunekwu okwu nwantịntị anyị echeta na anụbụ mochiri ọba na-eche ndị ọdụ ume maka agwara m ya na-emechewa aga abụọ o jee ụzọ okwu na-ejebu ndị chibiko ọdụ ume ibe ịnọkwa ka na-ekwe na asọ ọrụ ngụ ị na-anụ hụrụ onu mma awụmụ kpatara njishi nlutekwebe ya ma elute ukwu na ya maka agwara m ya mgbe elu ukwelu mgbe ndị afọ bịakwa riwe oku o jeka edu mmanwụ ndị ukwu na-eye ndị mgbago ihe ọka dị gba otegwu maka otegwu ọkwa na ọgụ bụ n'ụhọ na-ejọgbu onwe ya njọ ọdụ ume mgba dike m Antoni wozedu wọdụ wudo ya maka ọdọlụnụ ozedu wọdụ bịa mụta nwaanyị ji omume karịa ize aga mma maka ọ na-emụlụ ọdụ ume bụ nwaanyị gịbụ na-ejere nwoke na-egwu maka o nwere ụbọchị prọfesọ ụzọ bịa hụ n'ahịa anyị n'aka na ihe bụ nwaanyị sokọtara ume ochi na-agụ egwu shieshie na ọ bịara nke ozu dọrụ gụwa egwu ọdụkụ Josef ejeke ebirite ekwo nne m ụlọ ya bụ ọdụ ume izizi nwaanyị gịbụ mmanwụ na-egwu Chimuchukwu Nkolode Goody anyị kagburu ụmụ nọ anyị bọkwa aka na anyị ewe oyibekwa okwu ha maka na okwu karịrị anyị jee na ọgbajara jetie ma ụlọ ikwu
Vai, cara, na.